a na-eme ya na-emechi ike n'Imo steeti the whole Nigeria jikwere mara ya so onye na-enye akwụkwọ efu mgbe Rochas wu gọvanọ Rochas otu ya ga-eme ewu nga niile a na-amụ akwụkwọ n'Imo steeti a ga na-emechi ha niile maka ha rụrụ ọhụrụ ha rụrụ 305 school mee leta adọọ ya ha rụzie 500 and something brand new schools ka Rochas rụrụ n'Imo Rochas agala Abuja as senator si ya a na-eme ihe gbasara ụlọ akwụkwọ so achọkwara ilebakwa anya na communities na-enwebeghị good infrastructure na ebe ụmụazị na-amụ akwụkwọ ya kpatara immediately abanya aim attract 3 major projects. One wụ primary school n'Ogboko ha gọọmenti na-arụ new buildings there. Primary school na Amofu Igboru West I from here na aga nga gọọmenti na-arụkwa federal gọọmenti na-arụ new schools there. Nna na-anọkwa n'ukwu in village ebe bi na anyị niile shi Rochas been attract 6 classroom block making total of 12 classroom block brand new federal gọọmenti na-arụ ha sọrọ enwe otu a ga-esi ebido ụdịrị ihe ọma ka ahụ n'ala nkwa ya anyị so enwe otu esi eme kpakam n'ala nga ahụ tatị ya kwagara eze anyị ugwu bụrụ orire na-akwanye ya permission for contractors to move to sites. That's why the engineer jiri Abuja bịa ka abịa hụ eze ka eze nye royal blessing ihe anyị ga-eme. That's why jiri bịa onye mmiri ezigbo enjinia onye kpuchi